Abogiri ndụ yo. Agụ ndụ yo.
Tiedu. Abogi. China, go. Hello, sir.
نزل Yes, sir. That's good. Hungary. Congratulations. Oh,
Thank you. What's it? Nando. Vale.
Ibandono. Echi niile na 4 o'clock. A ga-enweta ahụ meeting na ndị ebe a. Ndị akpọrọ bụ ndị executive otu dị iche iche, otu Rabalanse, otu ọdụ, ndị Improvement Union, ndị Yupacha niile, executive. Onye ume ezuru ịbịa nya bịa na nkata na-akpa brife nzuzo n'ọdịnama Ọnịcha 4 o'clock echi niile na ndị iche niile ga-abịa ebe a. So onye ume ezuru ịbịa nya bịa ga-ewekwa nkata tụgharị maka ọdịnama Ọnịcha. Kachukwu, Someone. Someone. Gak gimana? Ada masa. Oh. Mau ini banyak masalah. Kenapa ganti? Mbak nono. Ayo kalau kayak ayo belum mana yang mau kayak mau lupa. Mau buat tidak nak. Jadi fini tak. Jadi fini tak. Akan di pernah juga ele akan ogas lagi angka. Mau kau gak mau kena kama ada mulu. No ya kayak gana umumnya na ndị ọyị ya gasị
mana asị anyị kọma mmiri ọgbọ. Mana asị na anyị kọma mmiri ọgbọ. Ọgbọ ọfụfụ ya ka anyị kwadolie nke ọ wee gaa maka sọsọ ya nọdụ egwu a na-akụ ya mana okwu anya na obi sie n'ike na mmadụ kwụ ya na ngadalụ isi ike. ụzọ na-abụ nke a bụ ebelulu ndị inosenira onye agwụgwọ inosenira ọzọ mọcha da ike gbosu so na ebe nnukwu ukwu bụ na igwe lotu na igwe enye anya ọkwa nwanne m nwoke ebe azụkwere inosenira na ụgbọala ya ka anyị wee ebe a ka m kwado ihe onye nwoke na izu onye nwoke n'afịa so na ọrịba anwụle anyị ga-akwado ihe n'ọkwa ọnwụta odokwu ya ka ndụ ya dị ọ na-asụlụ n'eluigwe aka na-achị ọnchị ọfụma ya nwere isizi ndị administrator na-alụ n'ECOWAS ọdụrụ obele ebe anwụle ka
Omenani ọcha a na-echi mmadụ nze na tata ọ na-ekpute okwu nwere okwu azikiwe otolu olulu oge nne ya chịkwuru wele ndị n'ọbụ prezident Naijiria mana ibe ji mele bụ wele Ọnịcha so na nne ya mee na ọ bụrụ ọwere awụ mmadụ na-eme abụla abụ ogeze ka aka nzeli ogeze ka nzeli aka lenye ọmụmụ nwata ka ọ bụ ya na ogeze ka nga na ekwuchukwu ọ bụ na aligo olugbu ya na promotion ọ ya ga-akpọ promotion enwere room for promotion ife na-eme tata nọmba 1 bụ na nọ nna m ochie na-echi nzele then mami ya bụ ezigbote ọyị nwanyị so na ọ metụtara m ebe niile ya ka nwere ji wee dị m n'obi. Thirdly, because of the person in question, enyelu nzele enwe maka na nzele enwe enyelu ya nke o wee so n'udozi Ọnịcha ka o weta so many things, especially onwe ife na-aga na Abuja o wedatakwala anyị ya na Ọnịcha ebe a ndị Ọnịcha so mkpọ wee keta ọka then na idozi Ọnịcha ọ ga-akwụ n'eziokwu soro wee dozie Ọnịcha adịkwa mma nwa ife ndị a niile kwaliti a ka gbogide chekisi wee sị ka onye na ọ ga-eme ọfụma na mụnwa bedozi na ọ ga-eme ọfụma site n'ike nke so kedu ekpere ị na-ekpeli ya n'ụbọchị nke taa? ekpere m na-ekpeli ya bụ na n'ochi na nwata na nzele a na ochilie na nwata na ọ ga-ezeke ya nka na ọ ga-atolu ka nne ya tọkarịa nne ya so n'onye bụ ekpele m na-ekpele site n'afọ Jizọs Kraịst bụ onye amen. Emere asị atụ n'ilu si na ife nwatakịrị mee ife nya na ọ bụla arụ mba onye mere ife nne ya mere abụrụ arụ na-arụ nne ka isi wee bịa ịkwado nwanne na onye chigolo eze eze ka ọ ga-arụ ma
introduce onwe to become a American on you. Come on, which has Professor Emeritus, University of Nigeria and Soka. Nne Akwe Isama. So, can you be with Puno in Qatar? I'm not going to think you couldn't have one hour with the Kamaya. Now, Mobu, Owell and Namjas, because in Nne Akwe Isama. On the if you always be you. So, only one will call. You could and I'm making it. Yeah, Etunia si weze sekanka kanya magesi weze kanka 92 93 oge elie na afa Jesus amen aruneke isu ya bali abelu no gosi kaka na nkwado o elu ebe na eje aburo aloma The wife was like okay, my love. Only book I know. Take him out. Leave him out. Take him out. What do you want? No. Okay. Leave him out. Mexico. Evening. Okay, I got to see the last time. Take him out. What do you want? Cake him. I don't know. Apunka, I want to see. It's a budget. Ka won so oji obi wesika wo le be kan ya ke ko kan ya okay abu ogodie Juliet aziki nwunye Akwu Isama oya na eme ihe taa so obi anwole dị I'm very happy today kedu ifu ni ekuli eta kedu ekele ni abele aka ekele na ebele azụ ogologo ndụ na isi ike ka Chukwu nna anyị ya ezigbo ndụ ka o wee role enye ya play ọlụ enye ya nụ ka ọlụ ya ọfụma ọ ebele na ebele ya otu ahụ si bụ na onye ezigbo mmadụ na ezigbo uche ka ọ wee wele ya wee rụọ ọrụ nwekwa impact na the community. I don't do as a kind of opportunity. I'm looking at the work away because I could say, if you live out for how much you are doing, it was also a mom. Yeah, me fan of my. Me. I remember.
Especially for him. Yes. We really thank God for that. I'm so happy. Yes. Yeah, I'm so happy. You can see me smiling. That is, I'm overwhelmed. Thank you so much. In the mighty name of Jesus. Amen. Thank you so much. Yes.
Fall back.
Mo follow moment de Zelina. Never saw
ya kwụrụ ọtọ ịsọ ka onye ahụ Oriri anya anụ, kọmọ na naanị ebe anyị nọ.
Uche na kito tin kwa yi. Obo. This is joint valve. What if you join with that? Nwere ọnọ ife mgbali ikwu na abụrụ ọnọ na tata bụ na ezigbote ụbọchị na Chukwu mere ebele mekwu amala onye nwe obodo anyị wee tinye aka wee rọta mmadụ wee na-etinyela anyị anya n'ọkwa ara eze n'ife gbasatala ichie na ndị Ọnịcha onye na-abata abata ụwa ahụ ezigbo ife ka ọ bụ nọ ife mụ na-ewuchi efe niile owuchiri onwe ya ife niile owuchiri onwe ya were get to him. Yeah. Thanks a lot. Oh my God, that's right.
opportunity because I think it's really very tough. From Bankole, there's a Bruno with the job. Akwe Sama, no, my sister. So all come okay. For a long time. Okay, chukwu ga-enye okike ọzọ ụmụ ọzụsi ụmụ ya zụọ ya. Daalụ. No. Mama, nie. Mani boss, compra. Mama sana. Besia. Akan kemar. Kanika. Apa? Afọ puku ka anyị ga na-ekele maka aka bụ ụbọchị pụrụ iche onye ọgwụ na kaadị izizi anyị na-abata na ịba agwọ itama wee sị na ọ ga-adịkwalịga na ndị bi mma afọ ife ọma ga na-efofa ife onye ọbụla ga-abata na ebe anụwa bụ ezigbo obi ka ọ ga-eji wee bata ya
ọnwa akwa ife ka agwafa n'ụlọ ọnụwa ọnwere ibe ba ga-achọ achọ ife ọbụla bụ ife ma na-eweta ezigbo ife ọ ma abatakwa ebe a anyị wee sị taata o wetagoro okwu ọ mee ka aka gbasiri ọwụcha o wee soro anyị wee na-eme ife niile anyị kwụkwọ na onye mekwa anụ ka nne ya na ọ ma awụ ya ahụ onye mee ka nne na ọ ma awụ ya akwa ọfọma ka anyị wekọ arụ abụ ndị ike na-abata n'apụ ga na-echedekwa anyị ka anyị wee na-alụ ọrụ ọdịda etu ọ bata n'otu anyị Chukwu ga-enyekwu ya ike oge gị na-alụ etu anyị si alụ ya anyị kọ na Chukwu na onwe ga-edebekwa mgbobi ọ na-atọ na-arụ ike na-atọ na amamife ọka nka ya ọnịcha ọfụma ife niile bụ ife na-emela ọdịda ife anyị sịkwa unu bịa ka unu taa ọjị wee sị tupu abịa ma ọ taa ọjị a n'otu ka anyị wata n'ibe o akwụkwọ na-apụ na anyị gaba akwụkwọ Osuma ọndụ eji ogbowa achachi eji ogbowa awụ arụ ọ ga-akọrọdụ nwa Apa ke go gole? Dalo. Ni go gole. Dalo. Oke, saya lama yang pasien. Opan video. Malam terus malas. Apa gitu gole? Dalo. Wacho kwa kata po mayambi. Wacho kwa kata po mayambi. Walu zanya pa nung kapag ye kanya wa walu ba tinya ta po mayambi.
Chubo bia. Osumafa. La base.
Nchaka. Oge chiki anka mgbe ọbụla o tinye aka ọ ga na-aga n'iru n'ọbed mgbe niile chukwuru aka ebe ọkwa bụ oge eruchi ya talia mmaji
I want you to My brother. Ocha connect to the wall. Then I want them. I don't know. Don't blow my way with you. I can't believe it. You answer the Kennedy. I go to the utopu mana atie gweno yo emano chigo tato chizugo Saturdays abolo macha Sunday bele boydo je so yo kuna mbili na nyon cheja nyon even na yo chukunu si molo ogu won bogonogo na rusike o ji aru nwata we chi nzela asi na oge chiki anka onwe ebe anyị na-emekwasị anya ana ma yo chukwu onwe ebe mmụọ na-emekwasị anya mana o meni izu omekwa n'ọnwa asị na chukwu debele etu a ga-emekwa ya ma ebe nna ya chukwu abụrụ ebe ọzọ bụ na oge o ji arụ nwatakịrị wee tinye bụ nzele ya ga-ezeke ya nka nne ya adịla ya ndụ maka ekpere nne kpere nwa n'abalị ebe nwa nọ na-akụgbu ezigbo nne ka ọ dị nsọ na ụmụ ya niile dị n'ọda and nabadu together anybody ka ịdị united so na ana m ekene unu anyị nwa bụ ndị bịara abịa ebe a ụkwụ onye ji bịa ka oge ji na mana ebe a bụrụ ebe eji ụkwụ anyị na onye ji moto ga-ejikwa moto wee na onye na-enwere ozi moto ọbanyela onye nwe moto ịma na mmiri na elu ncha ka ọ wee gbọọ asị nka nkene unu nwa ọbụla ọ ga-egwu anyị ekwue egwu anyị kwụzie ụwa niile na-amalụ na anyị nọ maka na egwu ka anyị ji enye obodo obi ahụle egwu melụ na ndị na-enwe BP adịghịzị n'Ọnịcha kịta eme m ndị mmadụ BP adịghịzị n'Ọnịcha unu a mekwuzie ndị mmadụ onye na-ekili kwụzi ibe nkili na-ekili Ọnịcha Connect obi ahụle adị ebe niile nwere na-enwe nsogbu Ọnịcha Connect to the wall onwere ebe dị kuru ọ ga-adịla unu mma Connect to the wall onwere ezigbo mmadụ
Thank you.